Jesus present. Jesus present. Jesus present. Jesus present. Everybody na swave. Jesus present. Jesus present. Jesus Jesus bless Jesus bless Jesus bless everybody na swave Jesus bless everybody na meet Jesus bless everybody na ganuzo Jesus bless everybody na shula wa Jesus bless kaije keno lisutu kaije keno lisutu ojú ẹ̀mẹ̀lẹ̀ lójú bẹ́ẹ̀ wẹ́ ló dàtọ̀ lárú dáhùn má bọ̀ wọn nù dẹ̀dẹ̀ abẹ́lẹ̀ nù àwọ̀ ìjú wa mọ́yá ká lẹ́bẹ̀lẹ̀ wọ́n yẹ máa lè ṣí bí àkọ́wá lè mẹ́ṣí èṣì ètò kẹ́yà ká lẹ́bẹ̀lẹ̀ tọ́mọ bí tọrọ tó mi máa lè jí lẹ́nu wa ọ̀rọ̀ tó ń gé ká náà tó ọ̀rọ̀ tó ẹ̀ máa lọ búrú máa lọ kó èṣì wọn lẹ́mẹ̀ẹ́. Sọsọ chukwu n'ọnya ya kọ ime eche ijele enwe nemu enwe nke ọwọlọ emalechi mwọwa Jesus bezele ekesi nwanne ma Jesus bezele amalite ekesi ọwa Jesus bezele egwe eki egwe ọ na-ekene eze nwa Francis na ụmụ ikem na ndụ obele nwa nwere obi mekene yi ekene eze nwa Francis na ụmụ ikem na ndụ nwanne m ahụ ebe ahụ ọgba ya ka isi ejele mbụ ndị aka na lụbili ekele eze ekesi ọgwa Jesus bezele Jesus bless I guess what Jesus bless Ebi na swave Jesus bless Ebi na met Jesus bless I guess your voice I guess what Jesus bless As a mogo believe Ono ma Francis Now we come on and he said Kasi donu mekele Ekesi dogu Ekene ze mwa Francis Na umu ike mu na ndo wale ma Eba wakwa ya ki seje wale mu Ike mpa waro funani Oyo man India Eso mogo Ike mpa donu mekele Jesus bless you can provide Jesus bless you Ebi na swave Jesus bless you Ebi no na India Jesus bless you Ebi Mumbai Jesus bless you Why in India Jesus bless you Kele wa melo rabia melu mogo Ezo mogo bili ekene eze nwa Francis na ụmụ ikem Nando Ikemba one of Nando home and abroad oyomo Ikemba wale ma Jesus bless Ikemba wa Jesus bless wale ma
papa chidera chukudera nunodego ezi papa chukudera ekelezemwa kasi lonu mekeleleno youngest oyama youngest millionaire oyama na umu ikemo na dowalema eba wakwa ya kisi ekeleno idi akena Francis, the youngest millionaire. This is Papa Chidera Wa. Ekenei. Every slogan they want to know. Can you take a push? You want to see that answer? Egwe. Saliba. Right? Keba no numekelei. December 2015. I know Nigeria. You are why I can't have you are getting your colleague. Hey, on your man, India. You can buy your money. On your man, India. Youngest millionaire. It's not Kennedy. Your swag. Informer as a one. Millie Doledo. Why am I? One day, dear. You see, Mama. She did a Ikemba Junior. Make an A. Ikemba one lemon. Jesus Christ. For what Jesus was is in a canalope. It's your calamalo be dear. Yabe for Metra Millie Doledo, my Millie Doledo, I form a long. When would I see that? He came back to me, why? If for my Zawa, Millie Doledo, Tabazia, why? Is your Galema lobby? So, dear man, don't make an eye. More what Jesus president. If he my Jesus president. Jesus Mama
Matthias Obala Obatu Enyi one of Nobi India Best Ekeneze was Kankeneyi Ayechi Fodogu Chief Matthias Obala Obatu Lewalema Mafono Drama Fodogu Nano Drama Odoman India Iso na India Best Ndoma Ndoga Dele Malemo Ekese Walema Jesus bless you. Matthias Jesus bless you. Iwaji Tulubu Wembele Oye Chilope Kochu Wembele Kochu Oye Welo Katola Runa Ozo Abu Welo Dele Wembele Nuakwa Iju Wamoya Kalefele Oye Maleshi Biakowale Mechi Yechi Etoke Akalefele Otomo Betoro Tomo Malechi Oroto Ngeka Nado Oroto Emano Buru Maro Akoechi Maleme Soso Chukwu Nonya Akoechi Kesi Walema Jesus bless you. Jesus bless you. Ọmọ Nàìjíríà Iso Mogo Believe Online Number Ọlọ́mọ Chief Odogwu Chief Ikechukwu Ikechu Walema Ikechi Igbo na-ekwe Walema Ikechi Igbo na-ekwe Ibu abụ nwa agha nwa n'India Eze Odogwu Ikechi Nwaneke Moyoma Ikechi Igbo na-ekwe abụ nwa n'onu mekele wale Odogwu na Nandi Obili Just best friend Moyoma o Ikemba si na lekele Kodilina Loye mpule chikana Nemu enu ebuke Moyoma Samson Samson Ogogo Amiro Ezomogo Samson Akane Mogo Nemewe Samson Miro one of Mwewelomo Ezomogo Alema Ezomogo Samson Ogogo Miro one of Mwewelomo India Best Yesu wane ichina Fidelis Ekeneze wasi akele yo Hello Jimeno Fidelis Ogugwa Amwe mwana mo Akane mwa Ijenwe Jesus bless you. Umu ọba Jesus bless you. Ayo Mike Odogwu Mike Ofodila Oyoma Ofodila Walema Ikebe Walema Ikebe Odogwu Ikebe Umana Poppy Natural Oyoma Ezi Papa Gosi Sochukwu Akale Mogo Kalu Oyoma o
wale ma Jesus vessel. Sunday kwa Jesus vessel. Ebi na so abia Jesus vessel. I love you. Sunday kwa Jesus vessel. Igwa jinga o. Jesus vessel. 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 Ike ba n'ogu mekele ike mba akala m ọgọ na alụ
adaeze n'isi nwanne gị mee ka ọ tọlata enyi na ya wee kweta onye ọma ekesi n'onu m ekele ewele ịnọdụ ine mmanwụ na-ewere atụ okongo mụ nọ na-eso nwanne gị Jesus bless you. Jesus bless you. Jesus bless you. Jesus bless you. Adinife wale ma Adinife se egwu oyibo Eso mo Uli ego se egwu Uli ego se egwu na tabati ataba Akale mo lo ane ma Ekele lewa Eke sofa ya si kele ilenu Adinife wale ma Uli ego se egwu ya ma Oji play na bata isi Mamu enwere mu na India Iso na India verse ndoma yoga adịghị Ndị ezo ma ọ bụ nne m n'elu Ka Jesu dọọ ya Nwanne m otu ụlọ so Ekwalọ gị n'ala Ayedoso emoyama Wegwe zulogwu Ezo mogo Onoma the best man oyama best man oyama Amwe walumu Iso na India best Doma doga Ikemba sika kele elenu Ikemba sika Ikemba wa Jesus best Ikemba wale ma Jesus bless you. Ebe na laro wa Jesus bless you.
okeke oyorado ezo mogo ni arusi onye buchi omume kene ene onye buchi ofodi okeke royal dog onyo wa ma ho biana yaje kenanu onyo ma tunu so shino ma Joseph dalwe amu de we oyoma na mu eku isi enye kodelege na mo oyoma o ekesi wa le ma Jesus blessing. wala ise ekesi wa Jesus blessing ike modoku youngest billionaire dalo ọlọ́pẹ́ malaysia ìjẹ́nu ẹ̀ Jesus blessing. ẹ̀ka wá ní ẹ̀kẹ́sọ̀ wá Jesus blessing ẹ̀jẹ̀ kẹ́nà ìmọ̀ọ́mọ́ wọ́n ní wọ́n tó pé sí vat wọ́n dá méjì sí òkú ike bá sì ká kẹ̀lẹ́ ilẹ̀ nù youngest billionaire ọ̀yọ́mọ́ ike bá lónú mẹ́kẹ̀lẹ́ ilẹ̀ nù wọ́n ní tó pé sí vat wọ́n dá méjì sí anamọ̀ Angola to India mẹ́kẹ̀lẹ́ yìí ọ̀yọ́ ọ̀nà máa chibuko ọ̀yọ́ máa chibuko kẹlẹ́ tàbílẹ̀ chugozi èdè chibuko lónú mẹ́kẹ̀lẹ́ ìwàlẹ̀ chibuko kẹlẹ́ tàbílẹ̀ ọ̀tá oyego wà náà ụmụ igwe anamụ mẹ́kẹ̀lẹ́ yìí kébà fún akẹ̀lẹ́ yìí ọdún ọ̀yọ́ ike bà wà lẹ́mà Jesus blessing. ẹ̀yọ́ bá tù ike bọ̀ wá Jesus blessing ọ̀nà ọmọ chibuko ọ̀yọ́ máa chibuko kẹlẹ́ tí a ní tẹ̀lẹ́ ọ̀tọ́ yego wà lónú wà mú ìwú ọ̀yọ́ mọ́ o akálẹ̀ mọ́ ọgọ́dọ̀ ẹ̀mẹ́wé kọ́dọ̀lẹ́gẹ̀ náà mọ́ ebi kì í náà chukwu egoziwe ilẹ̀ nù ẹ̀yọ́ ọ̀yọ́ mọ́ ẹ̀ ọ̀yọ́ mọ́ abúgbó mmiri ụgbọ mmiri nìbẹ́ ọ̀nà ọmọ chief obeleze wà nù nà nà m obeleze wà mú ẹwẹ́ ló ma ọ̀yọ́ mọ́ o iso na India best ọ̀yọ́ mọ́ o ndị ẹ̀sọ́ mọ́ ọkùnrin lè ma ụgbọ
na-alụ ụgbọ Anambra